is one weekend. We can come. Nke na ewute mbụ na kamgbe ahụ n'okwubeghị okwu ọbụla. N'eziokwu nwanne. Ogbo ka ha na-emechitere Ebere. Ma ya na ezinụlọ ya. Ebere nwoke ahụ adị emedi m. Ọwa ajọ mmadụ bụrụ onye ọgwụ ya gwuo egwu obi ya mkpụrụ obi ya. Ugomma onye gwara gị? Ugomma ka onye gwa gị? Ugomma ekwuziri ihe na-ekwu. Anụmala ka o si na-esi ekwu okwu. Ọ dada ịtara m chaa. Nwoke ahụ adịghị ọgwụ ọbụla ọ na-agwụ. Onwe onye njọ ọ dị. Nwoke obodo anyị niile anụnwa hụchara n'anya na ọsọ gị nwa. Ụmụ ama na-ekpuchido onwe dịka ọ ga-awụ ezigbo mmadụ. Enwere ezigbo mmadụ ọ bụ. Ihe niile ọ na-eme kowa bụ ihe na-eme ihe ọ ga-anwụ. Ya, ma ọ dị njọ ma ọ dị mma. Ana m emechitere nwoke ahụ Ebere. Ana m emechitere Ebere. Mama nwa. Ụmụ nwaanyị ibe m ndị ọma. Mma bụ mma. Otu n'ụlọ. Ehihie ọma. Nwaanyị ọma. Mma bụ mma. Gee maka gị. Ama m na ọ na-ebenata. Ekene dịrị Chukwu. Ọ na-adị nnọọ mma. Ana m eti ikwe n'ekpere oge ọbụla. Ana m eti ya. Ama m na ọka ihe si eso onye dị mma, onye aka ya dị nsọ, ihe ọjọọ na-esogharị. Mana otu ọbụla nwee ndị ọ ga-adị mma enugo nwaanyị ọma. Nwaanyị ọma ọ ga-adị mma. Maka agbọ mma nwa nwaanyị. Ewo agbọ mma arụ dị ya. O jebe akwụkwọ ọkwanye ya ka m na-agbaga ka nje ahịa ka m gotetu ihe m ga-akwadoro fa ha nata akwụkwọ ka ha fụ ihe ha ri. Ama m na unu si ọfụma. Nsogbu adịghị. Anyị mee. Eje m gochara obere ihe nri ọna ka anyị na-ata. Ngwanụ ka m gbaga ka mama m na-egochatakwu onu. Ngwanụ ka ọ dị. Ahịa ọma. Ugomma iwu ezigbo mmadụ. Ụmụ ga-agwa gị na ibu ezigbo Ugomma iwu ezigbo mmadụ. Mụnwa ga-anọ n'ukwu olugbu na ọ na-enu Ugomma eburu ezigbo mmadụ. Ugomma gere ntị esi ebe egwu Ugomma esi ebe egwu Ugomma eshi m ebe aka wụpụ Ugomma gị onwe nke iwu dị ezigbo mmadụ. Ala dị nke m chụrụ gị iwu ha ezigbo Ugomma adịkwana akpọ mbiti n'ọzọ mụ na ga-eso ha aga nzukọ. Agbakwala mma m uche uju. Ife nyoro tọkwa gị n'ike. Ihe nyoro ya tọ gị n'ike. Uche ezigbo mmadụ. Ifeanyi bụ ọsọ jije kpọ ya maazị a na-ekiri jasa ya bụ ọsọ bịa. Gashike ọsọ. Dani Kriza. Oye, Ifeanyi. Madụkọ mma. Onwe ihe na-achụ gị? Mba. Nna m. Nna gị mere gị? Nna m ebido gị merụ ahụ ya. Ọ kpọkuru nne m sị m bịa ka m kpọ gị kịta. Emerego ahụ ya.
gwara nga wena mwa ndikirija mwana o gosiri na ọgwụ nyere na arụ ọrụ kwa ya ka anyị gaba ka anyị ga o ka anyị ga Maazị Ken ọ ga-adị gị ma ndụgo ebe ọ bụ na m adịgo nyesi ọgwụ ọgwụ ịnwụsị ọgwụ ọ ga-adị gị mma ndụgo atụ n'uche ọ ga-adị gị mma biko Maazị Anikeja kemgbe ihe a ga-adị mba mma maka achọrọ m ka nwa adị ya mma biko Maazị Anikeja ga anyị nkwa na ọ ga-adị ya mma atakwanụ na ọ ga-adị ya mma Ọka nkọtara gị mmiri. Esogbu na nwa m orube ọ ga-enye ya mmiri o nwere ọgwụ nji wee bịa ọgwụ nji enye o nwere afọ a onye che ya ọgwụ a rie nri ọfụma nke ọma rijuo afọ ya onye eze ya mmiri ka ọma Mama Bobo. Biko amesha kabaru keje fo iwuna. Esa agwomunia bulu odin klipe one maka ego ojim. Ego mbiyere mbosi galaga. Iwuna nda biko do. Ega nenye biko mapambo kushiamia. Aya. Mambo maka na tebi kobo toro maka ko kwalo mamu gwa na kwa nyile ma yo pamonte mbura akum tupu mgbo yom enye chiko ngegoge ama mgboge Kevin ne buru oge na ma mkpo dị inye chike e kwala gbo mkpa aka eji egbo na ọbụna ebe ma bịara ije biko ekene nge ke maka ndị be onye be na ụmụaka fano onye be m na di ya nwanyị chebere afịa mana ife anyị jere ụlọ akwụkwọ fụ onye isi nna anyị si na o jigo ụgwọ eji m ụgwọ ego onezi 40,000 hey amaghị m ife jie mmesịkwa ije na nke Ugonna gbakwa ofe ife a Ugonna ji m 30 a wetara m ya na ijenite Obi ji m 25 ọbara ya ma ama m kọfụ cherekwe na anyị nwechara odu ego a anyị wee nụrụ ebe a na-ebe akwa na-achụ ego kemgbe mara ebe ejibe bịa mana ọ bụrụ ọnụ eji wee biri ego eji akwa Ọ bụla obere ife o. amara ife ejibe Papa, ya bụ ife a mere eme. Ma ọ dịghị otu onye n'ime ha sị ka ha bekene ka ha leta gị ka ha mara ka ị mere. oke wee na-afụ ihe mere n'ụbụ ụmụ m unu enye n'onwe unu nsogbu ihe mere ụtụtụ echi niile na-eje n'ụlọ ha n'ofu je natasị afọ ego na-eje natafe ego mmadụ anọ n'ebe a na-ata afọ na-ata enwu maka ego Ifeanyị biko bịa dọnyere m ihe a na Ma okwu nke idosara anyị. ahịa nụnụ nke unu dị ya unu mechie unu ebulu nke unu die onye na ofe adị ọdụ asịta adị nyekwu dị m n'oge ka nje olu emewu na awanye ji jee ya eri ma emecha
Una na fu fe na fu. Again difa. Hey, mo de ko kende. Ka di sigetu a. Afu kwa mo bia. Iru eke yo makan. Nluo mmeke ụmụ m. Iluo ike nke gị ndị fo n'ụzọ. Onye sọrọ unu na-eke ya. Ọsọ m nnaluo mma agafu. Ngafuo onwere onye ọ gbasa. Zobazian. Ana onye ike dị ebe a. Nọdụ nụ n'ịga elenu. Lebe na ike agwụgo. Anje zuo ike. Ana enye ndụ. Dola tu ụzọ gị n'ebe a. Onye na-abalị. Ike. Nwanyị ọma bịa kọta m ọba. Ị na-asị ya na. Ka ị na-ekpene. Ise ede na-asị ya. Ọkọ nọ n'ime. Ugo mọ nwanne m. Abịa nke taa. Ọka m si ime dewa ndị na-akpụ anwụrụ. Ihe m. Chukwu daalụ. Ka m ree nke taa. Ndị ka anyị lele nke taa mekwa. Obi agbawala ya. Ma bụ mbụ obi agbawala ya. Mkpụrụ obi ya na-agbawa ya agbawa. Ọ na-agbawa ya agbawa. Nne nke taa ọsọwudo ana. Ngwa ka o sizi ana ka mmiri jụrụ oyi. Biko nye m aka. Ihe ga-eme echi ya mee taa. Ebu m ya ana. Okporoko ka m ga-eshi taa. Mmadụ anọkwa n'ụlọ a. Ugomma. Onye? Ọmụ. Ọ Chinwe. Chinwe. Nne. Nọ. Ugom. Ị na-agakwa nzukọ a? M na-aga. Echi m ahịa kịta abata ọ ya ka m na-akwado. Ya m chere nụ gị. Nọdụ a na-chere m. Ke maka ahịa. Ahịa kwanụ. Ahịa ekene Nechukwu. Ma mgbe ahịa dị ma mgbe ahịa adị. Nugo na Maazị Ikenna ọ na-ekwu ego. Chukwu ibu odogwu. Ekene dịrị Chukwu nne. Ekene dịrị Chukwu. Chukwu daa n'oge. Ọ dị mma ọnwụ. Ka ihe ọ dị ndụ eme. Nne m na nna m ha nwụrụ anwụ. Ugomma mara otu isi ekwu okwu. Mara otu isi ekwu okwu. Anụmala ka otu na-esi ekwu okwu mgbe ụfọdụ. Ama m ihe m na-ekwu. Lee anya ka m gwa gị. Mụ na di m ji nwoke ahụ obere ego. Mana ịma ọnọdụ a nwoke a nọ. Ọnụ ndụ ọnwụ ka mma. Ka ọ ka na-erote ndị ji ya ugwo. Ugomma ị ga-akwụsị ime m ihe ọchị. Ya ihe dị gị n'obi ugbu a otu a nwoke a iji ya ụgwọ gị na di gị n'obi gị gaa na-ekpe ekpere ka ọ nwụọ maka ihe na iji ya ụgwọ. Cheki ya ọ dị mma tụlee ya. Ka m gwa gị nwoke ọ dị njọ. O kwesịrị ọnwụ. Ọnwụ ha ọmụ ga-anwụ. Erugo m na-enwụ biko ka m nọkwa ife. Ma biko anụmala ikudo kwa biko. Anụmala ikudo kwa anụmala ike. Ugomma biko ihe na chikwa ya. Ị bịara n'elu, ị bịara n'ala. Ugomma bịa m ga abịakwa ndị. Abịakwa ndị. Ọwụkwa m ka ị kọọ. Anụkwa ndị ọwụwa. Mgbakọ. Biko n'ọrụ onwe gị. Bịa. N'anya Chinwe. N'anya. Nke anyị bịa nnọọ dị nta, amụkwa m na udo dị nnọọ.
Ọ nke mma Nkechi ka nsị. Ụmụ na mma Nkechi mụrụ nwa ọfụrụ wee nwa nwoke. Hey! Ọ kwado ya ka nsị eji nje. Obi n'igwe ekene. Hey! Onye ime n'igwe. Odogwu ka ị bụ. N'agbanyeghị ọtụtụ arọ niile nwaanyị anọ na-amụghị nwa, Chukwu wee ji gozi ya agozi wee buru agadaga nwa nwoke wee gozie ya. Chineke na-ekene dere gị. Ọ bụ chi nke na-eme mgbe olileanya gwụrụ. Chukwu a dị egwu. Ọ dị egwu. N'ọlụ. Kịta di m na-ekwuzi n'okwu na-emegherizi arụ. Na-erikwuzi nri. Ọ nọ n'ọlụ nnọọ. Ngwere ihe ka Chukwu n'ụwa. Ke maka ụmụazị ahụ. Arụ dịzikwa nnọọ ma ichefugo ife tata m. Ichezizi ife ụbọchị bụ jebe akwụkwọ. Arụ dịzikwa nnọọ. Enekwa nwaanyị mma. Eje m na nke mma Ugomma. Ewo ị mere ọfụma. Ka mmalụ ka ya na ezinụlọ ya mere. Ọkachasị mkpa bụ di ya. Ị mere ọfụma, Ị mere dị mma. Mana efere m nwa. Ga-enwe ike ga-ebe a. Maka gịnị? Maka gịnị? Agwụgwụ nke si gị kwụsị nka omume anyị na-adị eme. Oge ọbụla ekpe onye ọbụla asị. Kwụsị ya, ọ dịrọ mma. Nwaanyị mma nkịta aracha gị anya. Nkịta aracha m anya. Ọ ka ọ bụrụ na ị bụ onye ọma Ugbo, gbam. Anyị machakwa onwe anyị. Ije. Ugomma mechikene gị ọnụ. Mechikene nna like otu na-esi akpọ ndị mmadụ asị. Mkpụrụ masị gị eri ka ọ dị too much. Kwụsịkene ya. M sị ka m hapụ ikwu na ọ bụrụ na m achọ m ekwupụ ya. Ọkwụma ka obere ego anụnwa gị na di gị gara biri nwoke anụnwa mere iji kpọọ ya ụdị asị anụnwa. Chineke bili ego. Ha biri ya ego. Ifere adị eme gị na di gị nụchọ ka onye ote nkwụ nọrọ ya na-ebinye unu ego nwoke na-ete nkwụ na-ebinye gị na di gị ego unu ji eri nne. Fie akwa. Chinwe lene gị nkụta ishi. Nkụta ishi dị ka gịnị? Onye nkịta ishi. Chefugo onye ogbo. Onye gịnị? Maka Maazị Ikenna ka iji akparị mụ na di m. Gị na di gị unu ebite ọha ego. Na-ebite ọha ego. Enweghị ịmụ ị ga-eme m. Eziokwu ka anyị gwakwara gị. Ọ bụ eziokwu ka anyị gwara gị. Ọ bụ eziokwu akpapị ya. Ngwa bye bye o ka o mesie. Amụmma. Unu na-anya unu afụ na ọya papa una. Chinefu ọ na-aka njọ. Chinefu ọya na-aka njọ n'agbanyeghị ọgwụ niile a na-enye ya. Ọ da anabata ọgwụ. Amazịkwa m ihe anyị ga-eme ike agwụgokwa m. Eziokwu. Ụkakwa mma anyị kpoji ya ụlọọgwụ. Kpoji papa ya ụlọọgwụ ka eleta ya ihe ọfụma. Mama, ekwe m na ihe agbụ m kwuru ọ ka mma na akpọjiri ụlọọgwụ maka ihe anyị ịgafe na nwoke dịba mgbọrọgwụ a bụ so ego ka ọ nọ na-asịzi mmadụ. So ego ka ọ nọ na-ana. Ekwetakwa m na ịkpụ ya ji ụlọọgwụ a. Kama m na-ene anya ka anyị hapụkwuo na ọwụla echi ka ha kpọrọ ya jebe ka anyị na-ekwu n'ọgwụ nke o nyere ya ọṅụ ka anyị ma ka o esi wee dị. Echikwa. Ka na ya ugbu a nwe ihe na-arụkwa. Mama, ana m ekwukwe nke m o. Eti nwekwara ike ịdị anya. Echi etekakwa. Ọ bara uru ịkpọrọ ya jebe taa ebe o nyegoro ya ọgwụ tata. Ịma na ọṅụgwụ ọgwụ Igbo. Ịkpọrọ ya jee kịta agbakwu ya nke oyibo. Ama mmazi nke a na-aya aya. Ọ ka mma na anyị hapụrụ ya echi. Anyị akpọrọ ya gawa.
site na amara nke Chineke ọ ga-enweta onwe mana ọ gwa na obere nsogbu dị kịta anyị anyị na-enesịla arụ ya anyị chọpụtara na ọ nwere ife a na-akpọ stomach tumor. Nna m mma na-esizi aka ife n'ọfịs ọ dị mma. Hey! Pam why man up here? Why man? Ai de mma. Ọkwa na be gị ka nsi. Ụmụazị asị m na ị nọ na shop. Abịa m na shop. Nsị ka m bịa fụ gị. Nke na-abịa dịkwa na mma. O nweghị emenụ. Nne m ọ dị ọkwa na mma. Ọ dị ọkwa mma. Ụlọ ọgwụ ka nsi ya. Ụlọ ọgwụ ka nsi abịa ebe. Kekwa nye emenụ kwa ụlọ ọgwụ gịnịzi? Alụ na ya dị mbịazi ya sibie ike. Ka ebu ya jebe n'ụlọ ọgwụ. Anyị eluzie n'ụlọ ọgwụ dibịa oyibo enene-sie nya. Esi na o nwere etuto n'afọ. Tumor. Kekwanụ nke bụ tumor, kekwanụ ka o si wee mee? Nwanne m nwaanyị ama akwa m. Ọkwa na-enyemaka gị ka m chọọ nwanne m nwaanyị maka na dibịa oyibo asị ọ bụ na anyị ewetara 500,000 na ọma mmekwasa dị n'ọgwụ. Biko n'ọbụna inye m maka na ka ọra na-ewetara onwe ya biko si anụ. Ebuzina onwe gị oge etu o si wee dịkwa m n'obi kịta ọ dị nkwa m nyere gị aka mana enwere m na-elu ka shọp m dị nwezie dị n'ime ya ọ bụ na ọ bịara ma nyere gị aka kịta emegonu ka ihe si wee dịsị anụ kịta o n'anya o ka efu nume nwaanyị ọma ka ime gịnị dịrị Chukwu na nkwudo unu na abụ ọkwa na be nwaanyị mma ka nsi na nke ka nsi ihe maka na di m nọ n'ụlọ ọgwụ enwe m nọ nnukwu nsogbu na-akpụghalị m nnọọ kịta di m nọ n'ụlọ ọgwụ arụ a na-anwụ ya bịa nwụsibi ya ike ebuli ya jebe ụlọ ọgwụ anyị eluzie n'ụlọ ọgwụ dibịa oyibo na-enete ya anya enenecha anya wee si na o nwere etuto n'afọ nke nwa na ha tinyekwala mmiri chukwu si na ọtụmọ amara ọnụ m ife ọ bụ ọkwanye ya bụ ihe a na-akpụghalị m nya site n'isi n'elu nkwụda nya ka a na-emezi mmiri chukwu ọba na atụmọ ebe o dubezie m echekwa m na-ada di m ya daa na nkwụba ife n'ahịa mana nke a bụzi nnọọ ife ọzọ ekwensu ekwero na mmezu ike ọnyanwa biko enyemaka unu ka m bịakwa anyị ka m yọọ maka asị m bịacha na nke gị ka m jekwa afọ enyi anyị nwaanyị nke ọzọ ka m malụ na ọnwa ife ọbụla unu nwee biko onye ọbụla ọra na ka ọra na-ewetara onwe ya ka m tinye tunu wee jebe maka na dibịa oyibo si ọ bụ na m akwụnyerọ 500,000 na ọma mbitukwa dị m aka nke ị na-aga eme nne wee bụrụ kịta anụnwa ntọgbọ ka akpa asịsa wụpụrụ ife na-etichasịrị m kọbọ afọ onwe ọdị nke nwa ọ gị ga a ga-eme ife nka kedu ụdị ihe ndabido dị ife nka onwe ọnụ ka o nwere ka Ugomma nwanne m ọ bụ unu na o nwere inyetụrụ na enyi anyị nwaanyị aka nwanne mama m ka a ga-esi kwuo onye ibi n'azụ ebe ị hụrụ m shishi enweghị m enwere onye ji m ugwo m gaa ya ugwo mma ka o jiri chụ m ọsọ
agbagidere m hapụ pashishi ụkwụ m ya awụ onwe edere ebe ọ bụ na emesi unu nwa bụ ndị enyi m na unu enyere ọrụ m aka enwezina m olileanya ebe njeche na nke unu nwa bụ ndị enyi m niile o nwere onye nwee ike inweta enyemaka n'aka ya ọ bụrụ na m nwere m ga-enye nwanne m jisi ike ọ ga-adị mma Agbomma. Agbomma. No. Ibe na kem. No. Ọ nna m zite m. Ọ sị m bịa gwa gị ka inye ya ego ahụ iji ya ka iji gotere ya ọgwụ maka arụ ya. Kedu ka ahụ dị ya? Ọ ka na-emekwa ya. Ọ ka na-eme ya? Ịma ihe mere? Ego ahụ adịghị ugbu a. M ga-emecha weta ego. Kezi mgbe ma bịa hụta ndị echi biko yọrọ m ya. Ngwa nsogbu adịghị. Kelee ya. Uche biko bịakwa. M ga-agba mbọ. Chukwu gọzie gị. Ngwa na m ga-agba mbọ. Chukwu gọzie gị. Itinye m ose n'ike, ntinye gị akpị n'ike. Emechaa mara ose na akpị nke ga-afụfụ karịa. Itinye m ose n'ike, ntinye gị akpị n'ike, emechaa mara ose na akpị nke ga-afụfụ karịa. Mmekọta hụ gị nwa ma nwanne gị nwoke ma nne gị be m. Ọ bụrụ ose ruru m aka afanye m onye n'ike. Ọ bụrụ akpị nke bụ ụzọ afanye m onye n'ike. Ụfụ ose na-afụ gị n'ike, ụfụ akpị a na-ahụkwa gị n'ike. Dịkwara m biko nọ. Ọkwara m ahụ ọzọ.